YouTube live, even down now. YouTube live. That's what you need for now. I don't know, but not bad for now.
pụrụ ime ihe niile, gị onye kere eluigwe n'ụwa, gị onye tinyere n'ime mmadụ mgbe oge ya luru, mgbe ọ ga-alata n'ụlọ ebighị ebi ya. Ekele gị n'ihi oru gị Grace, onye imeworo ka ihe ya wee nwere anyị nwa nkenke mgbe wee kpọrọkwa ya ka ọ lapụte gị. Ya arịọ gị onye nwe anyị n'ime ọnọdụ a niile, ka amara gị na ebere gị dịkwasị ezinụlọ n'aha Jizọs. Kwee ka ndị mmụọ ozi gị nọnyere anyị n'ihe niile nke anyị ga-eme. Kwekwa ka ụzọ anyị niile dị larịị Jehova n'ebe niile nke a ga-aga, nakwa na nkwado niile onye nwe anyị itinye ozi ya n'ala. Ya arịọ gị onye nwe anyị ikpuchie mmadụ niile n'ime ọbara Jizọs Kraịst, ka akụkọ ọjọọ ọbụla n'ụzọ ọbụla ghara iso ọnọdụ a, ka e wee sọpụrụ aha nsọ gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Praise the Lord. Nwoke nke oge anyị nwere nọ n'ebe a ga-eburu ahụ nwanne anyị nwanyị dakpuo n'ụlọ ebe o si malite njem. Adọkpuo ya ebe ahụ ozuo ike na ntụite oge. Anyị ga-akpọpụta ndị ga-abịa efu ya. We must finish all these days within 30 minutes. That's the time when you leave. So, I know, don't be in a rush. The cops will move into the house, then the couple will in to come and see her. After Mama has seen her. Okay? Then we talk off.
when they say off their Yes, I don't go. I took a go to bed now. No, sir. under control no because Sister Mo. Hey, hey. I can wear sir. Adi. I can wear. Hey. I can wear farmer. I want to know that. I want to know that. I want to know that. Yeah, come on. Yeah, come on. Why you don't know why? Everybody now. Come glory and bring go boss. Don't block that to the people's. Okay, all right. No, they play open. So we're not direct to class. You make it that class. I'm making a gaff. And I make it give.
Chineme, Anyado, Ubesie, Mamuchi, Mama Obiora, Mama Ubesie, Mama Udok, Mama Chukwuemeka, Mama Nagozie, Mama Nze. By the special grace of God, and with the mandate and authority of our family head, Sir Dr. K. Eugene Ubesie, Ikorotu Apunebi, Ozi Bondo of Enugu, and Amich Okunano. Omeruaha, the medical director, Greek Specialist Hospital, Houston, and Nigeria. I welcome the remains of our great and beloved sister, Grace Chineme, Mamuchi. Sister, the entire Ubesie family, ndị bụ ụzọchukwu, ndị bụ agụ, ụmụ okporo, akụrụ Erugbu, friends and well-wishers have gathered this 16th day of June 2023 at your father's and mother's house to mourn and celebrate you. Yes. It is now done on us, but it is true that Mamuchi is not here. Because Mamuchi, we know, cannot be here without providing a guide and direction. However, we are not crying endlessly because we are consoled by God Himself that Mamuchi lived a fulfilled life. A passionate nurse at UNTH, a teacher, a counselor, a peacemaker, a relationship builder, a lay reader, a devout Christian, and a daughter of excellence. We were proud of you in life, and we remain proud of you in death. Amen. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Amen. Praise be to peace. Praise the Lord. Hallelujah. Okay, everybody outside so that other people can come in. No, can we straight as fast as we can? Okay. As fast as we can. Yes, just come out now. If you are working at like maybe you are not my one. Those fast. How do you start
Oh, cada. Como? Obi. We are going to close. Obi. One more. Maybe I should put chat, but I can't call. Look at here. At the shop. Oh, the center. I don't know about that. Come on, is Okay, so let's pray. Our question ya n'ime ọnọdụ ndị a niile Jehova aka gị dị ike na-adịkwasị ndị oru gị dịka ọ na-amalite njem a site na be nna ya wee na-eje na be di ya anyị na-arịọkwa gị onye nwe anyị iduru anyị wee jee site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Biko a ga-akọntrol ndị a na-agba egwu because ndị night na nwere program ha ga-eme na be nna tupu ejebe chọọchị. Amamba tunu John. Amamba tunu. No, I like it. Nice also man. So when you get back to your come back. For iPhone. Okay, iPhone. Yeah. Okay. I'm with my uncle. I would think.
Oh, udo. Chineme. Okay, one.
agụba ndị ọkpọpụrụ Enugu, agụba ndị o nyere aka tinye n'ọrụ, agụba ka o si na-azụ ụmụ ya. Ihe anyị na-ajụzi bụ onye ga-anọchi ya. Nwaanyị obiọma anatago, nwaanyị eji eji ihe abatago, nwaanyị na-ewere nke mmadụ ka nke ya abatago, nwaanyị na-akụzikọta kụzikwa mama ime ụlọ ụka abatago, nwaanyị ji obi Chineke zụọ ụmụ ya niile abatago. Eluigwe na-aṅụrị ọṅụ mana akwaturu anyị n'obi n'ụwa.